Josef onye rere nye ndị Ijipt dịka oru emekwara ya onye nhazi ogige ebe ahụ, ma Chineke jiri ọnọdụ dị otu a mee ka ọ gabiga ule nke ọ kwadoro ya. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka udo na amara Chineke barụ n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ ule nke ịdị uchu obi. Ugbu a ana m arịọ gị na-agbago ume ka ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe gozie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke anyị kpọrọ nnwale nke ịdị ọcha. Nnwale nke ịdị ọcha. Ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 39 malite n'ahịrị nke mbụ ruo na nke 12 ka anyị ga-ewere ihe ọmụmụ anyị. N'usoro nhazi nke ọmụmụ nke isiokwu a, anyị ga-ahụ nnwale nke ọganiru, anyị ga-ahụ nnwale nke ịdị ọcha, anyị ga-ahụkwa ike nke na-emeri ọnwụnwa. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ugbu a ka ị meghee ya n'akwụkwọ Jenesis isi 39. Anyị ga-amalite n'ahịrị nke mbụ ruo na nke 12. Ebe ahụ na-asị otu a: ma e mere ka Josef rịdata n'Ijipt. Pọtifa onye na-ejere Fero ozi, onye isi nke ndị ogbu, bụ nwoke Ijipt, wee gbaa ya n'aka ndị Ishmel, ndị mere ya ka ọ rịdata n'ebe ahụ. Jehova wee nọnyere Josef, o wee bụrụ nwoke ihe na-agara nke ọma. Ọ nọ n'ụlọ onye nwe ya bụ onye Ijipt ahụ. Onye nwe ya wee hụ na Jehova nọnyere ya, ọ hụkwa na ihe niile nke ya na-eme, Jehova na-eme ka ọ gaa nke ọma n'aka ya. Josef wee hụta amara n'iru ya, wee jere ya ozi, o mee ya onye na-elekọta ụlọ ya anya. Ọ bụkwa ihe niile o nwere ka o tinyere n'aka ya. O rue site na mgbe o mere ya onye nlekọta n'ụlọ ya na onye nlekọta ihe niile o nwere, na Jehova gọziri ụlọ onye Ijipt ahụ n'ihi Josef. Ngọzi Jehova wee dịkwasị ihe niile o nwere n'ụlọ na n'ọhịa. O wee rapụ ihe niile o nwere n'aka Josef. Ọ maghịkwa ihe ọbụla dị n'aka ya, ma ọ bụghị naanị nri nke ya onwe ya na-eri. Josef makwara mma n'arụ, makwa mma ile anya. O ruo mgbe ihe ndị ya gasịrị, na nwunye nke onye nwe ya weliri anya ya abụọ lekwasị Josef sị, ka mụ na gị dina. Ma ọ jụrụ si nwunye nke onye nwe ya, lee, onye nwe m amaghị ihe dị n'aka m n'ụlọ. Ọ bụkwa ihe niile o nwere ka o tinyewuru n'aka m. Ọ dịghị ukwuu n'ụlọ a karịa m onwe m. O gbochikwa ihe ọbụla n'ebe m nọ, ma ọ bụghị naanị gị, n'ihi na gị onwe gị bụ nwunye ya. M ga-esikwa aṅa mee oke ihe ọjọọ nke a, mehie megide Chineke? O ruo mgbe ọ na-agwa Josef okwu kwa ụbọchị na ogeghị ya ntị ịdị na nso ya ma ọ bụ ịnọnyere ya. O ruo dịka ụbọchị ahụ na ọ bara n'ụlọ ije ozi ya, ma ọ dịghị onye n'etiti ndị ikom nke ụlọ ahụ nọ n'ebe ahụ n'ụlọ. Nwaanyị ahụ wee jide ya n'uwe ya sị, ka mụ na gị dina. O wee rapụ uwe ya n'aka ya, gbalaga pụọ n'ezi. Anyị ka nọkwa na-aga n'iru n'ihe ọmụmụ anyị banyere ndụ Josef. Akụkọ Josef dịka usoro akụkọ nke a na-ele n'igwe onyonyo TV. Ọ bụ na onye ode akwụkwọ nke Chineke na-etinye n'ime ya ihe mmasị niile nke anyị pụrụ iche maka ya, ka anyị bụrụ n'obi na ọ bụ amamihe nke mmadụ ka eji kewaa ya n'isi akwụkwọ dị iche iche. Ọ dị mmasị nye m ịhụta na ọtụtụ isi akwụkwọ nke dị n'akụkọ ndụ Josef nọ ebe ndị ha kwesịrị ịnọ. Ha na-ahapụ anyị iji ọtụtụ ajụjụ mgbe otu akụkọ gasịrị banye ihe ga-eme n'akụkọ nke na-eso ya. Mgbe anyị hapụrụ Josef n'oge nke ikpeazụ, anyị hụrụ ka ọ nara eje Ijipt dịka otu n'ime ndị Ishmel nara eme njem na-aga ire dịka ohu n'ala Ijipt. Anyị amaraghị ihe ga-eme ya mgbe ọ ga-erute Ijipt, ma isi 39 malitere ebe isi nke 37 kwụsịrị. Anyị gụkwara na akpọrọwo Josef rute Ijipt. Pọtifa, nwoke onye na-ejere Fero ozi, onye isi nke ndị ogbo, maọbụ onye isi nke ndị nche, onye Ijipt, zụpụtara ya site n'aka ndị Ishmel, bụ ndị duru ya jee n'ebe ahụ. Mgbe isi ihe ndị mere n'akụkọ a pụtara ihe nye anyị, Josef anọwo n'Ijipt. Ihe niile anyị pụrụ ịghọta, ọ dị ihe dị ka afọ 27 erewo ya ịbụ ohu. Ndị ahịa ndị na-atụ mgbere ohu kpọrọ ya jee n'etiti obodo Ijipt, ebe etikọta ya na ndị ọzọ ndị a kpọtakwara site na mba dị iche iche gburugburu Ijipt maka ire ha n'ahịa dịka ohu.
ọ pụrụ iche site n'ohu ndị ọzọ niile eleghị anya n'ihi na o sitere n'agbụrụ Hibru, ma ọ bụ dịka anyị ga-amụta mgbe e mesịrị n'ihi na ọ mara mma n'ile anya. Otu n'ime ndị na-eje ozi na obi eze Ijipt họrọ ya. Nwoke ahụ akpọrọ aha ya Pọtifa, onye bụrụ onye isi ndị uwe ojii nke mba Ijipt. Ọ kpọrọ Josef ịbụ onye na-ejere ya ozi ma ọ bụ onye nhazi nke ezinụlọ ya. Ngwa ngwa were Josef site n'ọnọdụ ya dịka nwanna ya kacha hụ n'anya na mba Kenan. Ugbu a ọ bụ ohu n'Ijipt n'okpuru Pọtifa, onye isi ndị uwe ojii. Ana m enwe mmasị mgbe m mụrụ ihe banyere Josef na ọ bụrụ naanị ya n'etiti ndị nna ochie bụ onye ya na Chineke na-ekwurịtaghị okwu. Ndị nna ochie ndị ọzọ niile n'akwụkwọ Jenesis, Abraham, Isaac nakwa Jacob nwere ohere ha na Chineke ịkparịta nkata, ma anyị enweghị ihe ọ bụla edere banyere Josef inwe mkparịta nkata ma ọ bụ ịkparịta ụka ya na Chineke. N'ezie, ọ bụghị ihe nwere mmasị ịhụta na ndụ Josef bụrụ banyere nrọpụta Chineke nye otu mmadụ karịa ndị ọzọ niile mgbe etikọtara ha niile ọnụ. Enwere ihe banyere nduzi Chineke na ndụ Josef karịa nke e nwere na ndụ Abraham, Isaac nakwa Jacob ma ọ bụrụ na etikọta ha niile ọnụ n'otu akụkọ. Ọ bụ ezi ihe ncheta nye anyị ndị na-eche na ọ ga-adị mma karịa ma ọ bụrụ na anyị na Chineke nwee mmekọrịta na ikwurịta okwu iru na ero. Ọ na-eme ka anyị mara na ọ bụghị iwu na anyị na ya na-ahụ anya tutu ọ lụọ ọlụ ya n'ime ndụ anyị. Ọ bụghị iwu na anyị ga-abụ ndị na-anata ozi site n'aka Chineke site n'ọnụ ruo n'ọnụ ma ọ bụ site n'ọnụ banye na ntị tupu Chineke ime ihe ọ chọrọ ime na ndụ anyị. Josef bụrụ nwoke nke a maara a pụrụ iji maa atụ igosipụta ọlụ Chineke na ndụ anyị. Anyị na-ahụkwa n'ihe ọmụmụ nke dị n'iru ugbu a ka Chineke jiri nọrọ n'ọchịchị na ndụ Josef n'oge 3 nke a nwara ya ọnwa. Ọ bụrụ na ị chọrọ ịhazi isi 39, ị pụrụ isi otu a mee ya. Ahịrị mbụ ruo na nke 6 bụ nnwale nke ọganiru dịka mere ka anyị ma na mmalite. Ahịrị nke 7 ruo na nke 12 bụ nnwale nke ịdị ọcha. Ahịrị nke 13 ruo na nke 23 bụ nnwale nke mkpagbu. Ugbu a ka anyị hụta nke mbụ, nnwale nke ọganiru. Aga m agụpụtakwa ahịrị 6 nke mbụ na isi nke 39 ebe ọ bụ na anyị agụwo ahịrị ndị a mbụ. Ihe m ga-eme ugbu a bụ ịmalite ịkọwa ya site n'ahịrị nke 3. Ọ sị, onye nwe ya wee hụ na Jehova nọnyere ya, ọ hụkwa na ihe niile nke ya na-eme Jehova na-eme ka ọ gaa nke ọma n'aka ya. Josef wee hụta amara n'iru ya, wee jere ya ozi, o mee ya onye na-elekọta ụlọ ya anya. Ọ bụkwa ihe niile o nwere ka o tinyere n'aka ya. O rue site na mgbe o mere ya onye nlekọta n'ụlọ ya na onye na-elekọta ihe niile o nwere, na Jehova gọziri ụlọ onye Ijipt ahụ n'ihi Josef. Ngọzi Jehova wee dịkwasị ihe niile o nwere n'ụlọ na n'ọhịa. O wee rapụ ihe niile o nwere n'aka Josef. Ọ maghịkwa ihe ọbụla dị n'aka ya ma ọ bụghị naanị nri nke ya onwe ya na-ere. Josef makwara mma n'arụ ma akwa mma ile anya. Ugbu a o nweghị akụkọ ọgbụgba ama maka ọganiru nye otu mmadụ nke m maara maka ya n'akwụkwọ nsọ karịa ihe a nke edere banyere ọganiru Josef na ezinụlọ Pọtifa. Ọtụtụ oge n'ahịrị 6 ndị nke mbụ anyị na-agụ maka okwu a nke bụ mmụba na ọganiru. Adịghị ahụta nke a n'akwụkwọ nsọ oge niile, ma nweghị ụzọ ọzọ nke eji akọwa ihe mere mgbe nwokorobịa ahụ a na-akpọ Josef na-arịgo n'elu na mba Ijipt. Ọ bụrụ eziokwu na enwere ụfọdụ ihe ndị dị mkpa maka nganga nwoke ọbụla. N'ihi nke a enwere ihe na-ewuli mmụọ ndị ikom niile ime ka ha gbaa mbọ maka inwe ọganiru n'ihe ọbụla nke ha na-eme. A ga-ahụtakwa ihe ndị ahụ niile na ndụ nwokorobịa. Na mbụ anyị na-achọpụta dịka Josef na-abịa n'ụlọ Pọtifa bụ onye isi ije ozi nke Fero. Ọ ghọrọ onye a mazuru nke ọma. Ọ ghọrọ mmadụ onye a maara nke ọma. Akwụkwọ nsọ kwuru na a họrọ ya dịka ohu ije ozi n'ezinụlọ Pọtifa. Ọ bụrụ nwoke ahụ bụrụ onye ọchịchị n'Ijipt. Dịka anyị ghọtara, nke a pụtara na Josef biri n'obi eze ma ọ bụkwanụ na Sorok nke ndị mba Ijipt. Ọ nọrọ n'etiti ndị ọchịchị. Onye isi ala ọbụla nke bịara ịhụ Fero ya na Josef ga-emekọ ihe n'otu oge. Ndị ukwu niile nke a maara aha ha n'Ijipt ga-amakwa Josef dịka ya onwe ya ga-amata ha. Nke a pụtara na Pọtifa bụ onye buliri Josef elu nke ukwuu n'ụlọ nke ya, ka ga-emekwa ka ọ bụrụ onye ebuliri elu ebe ndị enyi ya nọ. Ọzọ, Pọtifa ga na-ekwukwa ihe banyere Josef mgbe ya na ndị enyi ya nọkọrọ. Ọ ga-agwa ha banyere onye Hibru onye o nwere nke na-ejere ya ozi, onye nwekwara amamihe dị ukwuu, dịkwa uchu na ịgba mbọ n'ọlụ, nke meworo ka ihe niile gbanwee n'ezinụlọ ya. Ọ ga-emekwa ka ha mara na ugbu a ihe niile dị n'ezinụlọ ya ka o nyefeworo n'aka Josef, ka ya onwe ya wee chọọ ọrụ ya iru n'ozuzu oke. N'eziokwu, Josef bụrụ onye a maara nke ọma. Ọ bụ nwoke
onye a maara aha ya n'ala Ijipt site n'ezinụlọ Pọtịfa. Ọ bụghị naanị na ọ bụ onye a maara nke ọma, kama ọ bụkwara onye nọ n'ọnọdụ dị elu. Lee anya n'akwụkwọ nsọ gị ka ịhụta ọtụtụ oge a gwara anyị banyere ọnọdụ dị elu nke nna ya ukwu nyere ya. Ahịrị 4 sịrị na o mere ya onye nlekọta nke ezinụlọ ya nakwa ihe niile nke o nwere. Ahịrị nke 5 gwara anyị na ngọzi onye nwe anyị nọrọ n'ihe niile nke Josef metụrụ aka. Josef bụkwa ya bụ onye nọ na nsi hazi nke ihe niile nke mekọtara ndụ nakwa ezinụlọ nke Pọtịfa. Ahịrị nke 6 kwuru na Pọtịfa hapụrụ ihe niile nke o nwere n'aka Josef. Ọ maghịkwa ihe ọbụla nke o nwere karịa nri nke ọ na-eri. Ọ bụ Josef bụ onye ihe ndị a niile dị n'aka ya. Ọ bụkwa ya bụ onye ọ dara n'ubu ya ịhazi ihe ndị a niile. Ọ bụrụkwa na ịgbarata n'ahịrị nke 8 nakwa n'ahịrị nke 9 mgbe Josef na-ekwuru onwe ya megide ajọ ọchịchọ nke nwunye Pọtịfa, o chetara ya na onweghị onye ọbụla nke karịrị onwe ya ukwuu n'ezinụlọ ahụ, na onweghịkwa ihe ọbụla nke Pọtịfa na-etinyeghị n'aka ya, ewezugakwa naanị nwunye ya. N'ahịrị nke 8 ọ na-agwakwa anyị, lee, onye nwe m amaghị ihe dị n'aka m n'ụlọ a, ọ bụkwa ihe niile o nwere ka o tinyeworo n'aka m. N'ụzọ ọzọ, Josef nọ n'isi nke ihe niile n'ezinụlọ Pọtịfa. Ọ dịrị n'ubu ya ịhazi ihe niile nke a nara eme n'ezinụlọ onye ahụ bụ onye nara ejere eze Ijipt ozi. Mmadụ ole n'etiti ndị azụmahịa mara na ọ bụ ihe dị egwu ime ihe ahụ nke Pọtịfa mere? N'eziokwu, n'ụbọchị anyị taa, ọ bụ ihe na-agbafu obi mmadụ ime ihe a nke Pọtịfa mere. Ana m echere nnọọ Pọtịfa echiche dị ukwuu mgbe m na-agụ na ọ maara gị ihe ọbụla nke na-eme. Ọ maara gị ọbụna dị ihe Josef nara eme. Nke ahụ echughịkwa ya ụra ọbụla ma ọlị banyere ihe o nwere. O nyefere Josef ihe niile n'aka, sị ya, Josef, hazie ihe niile. Ọ bụ gị nọ n'isi, ọ bụ gị ga-edozi ihe niile gaa nke ọma. Ọ bụ gị mere ya. Ọ bụrụkwa na ihe agaghị nke ọma, ọ bụ gị mere ya. Ọ bụ gị ga-ahazi ihe niile. Ntụkwasị obi nke Pọtịfa nwere n'ebe Josef nọ nyere Josef ọnọdụ dị ukwuu. N'eziokwu, ọ bụ nwoke onye a na-asọpụrụ n'ezinụlọ Pọtịfa. Ebe ọ bụkwa na ezinụlọ Pọtịfa nọ n'ogo nke a maara nke ọma, n'ogo nke a na-asọpụrụ n'ala Ijipt, ihe ọ pụtara bụkwa na Josef bụ nwoke onye a na-asọpụrụ n'ala Ijipt. O nwere ọnọdụ nke a maara nke ọma, ma n'ezie ihe ọzọ sokwara ọnọdụ ya na ịbụ onye a maara nke ọma ya. Nke ahụ bụkwa na ọ bụ mmadụ onye dị ike. Amamihe Josef banyere nhazi na ịbụ onye ndu mere ka ọ bụrụ onye a na-achọsi ike. Ọ bụghị naanị inye nna ya nke nọ na Kenan, kama enyefewo Pọtịfa uru ndị a niile n'aka. Ọ bụ Pọtịfa ugbu a bụ onye nwere uru nke ịdị ike n'ọrụ na ịdị uchu na inwe amamihe nke Josef. Pọtịfa wee mee ka Josef bụrụ onye ọchịchị nke ụlọ ya. Okwu nke ejiri kọwaa ya n'akwụkwọ nsọ Hibru bụ mkpụrụ okwu abụọ nke a kpọrọ marpel, nke pụtara ịbụ onye ozi nke nna ukwu họrọ nye onwe ya. Ị hụrụ ya? Ịbụ onye ozi nke nna ukwu họrọ nye onwe ya, nke na-elekọtakwa ihe niile nke o nwere. Pọtịfa gwara Josef, ana m enye gị ike ịhazi na ịchịkọta ihe niile nke m nwere. N'eziokwu, o nwere ikike ọchịchị. O nyefere ya ikike ọchịchị n'aka. Ọ bụrụ onye a maara nke ọma, ọ bụrụ mmadụ onye nwere ọnọdụ dị elu nakwa onye nwere ikike ọchịchị. Ndị a bụ ihe ndị ụmụ mmadụ na-achọsi ike taa. Ọ bụghị eziokwu? Ihe ndị a bụ ihe ndị okorobịa na ndị agbọghọbịa nke ụbọchị taa na-agbasi mbọ ike inweta. Ha na-agba mbọ ya n'ụzọ niile dị iche iche inweta ihe ndị a bụ ihe ndị anyị hụtara na ndụ Josef. Ọ bụ mmadụ onye nwere ọganiru. Josef bụ mmadụ onye nwere amamihe, onye enyefere ikike ọchịchị n'aka, onye a maara nke ọma, onye nwekwara ọnọdụ dị elu. Mgbe ahụ, ihe ọzọ bụkwa na ọ bụ mmadụ onye a maara aha ya. Ọ bụ mmadụ onye na-ewi ewi dịka anyị si ekwu ya taa. Akwụkwọ nsọ gwara anyị na Josef bịara n'ezinụlọ Pọtịfa. Ọ bụ ezie na amaghị m ihe ọnọdụ ya bụrụ mgbe Josef banyere n'ọnụ ụzọ nke ezinụlọ ahụ, mana ihe niile malitere ịgbanwe. Akwụkwọ nsọ gwara anyị na Chineke malitere ịgọzi ezinụlọ Pọtịfa n'ihi Josef. Ndị mmadụ ga na-ekwu ihe dị otu a, ị maara na ihe dịrị njọ ebe a tutu Josef abata. Amaghị m ihe nwoke ahụ na-eme ma ọ bụ ihe o jiri bịa, kama nke bụ eziokwu bụ na o nwere nnọọ amụma ọgwụ nke ndị okpukpere Kraịst. Kamgbe ọ batara n'ụlọ a, kamgbe ọ bịara n'ebe a, ihe niile malitere nnọọ ịga nke ọma. Lezie nnọọ Josef anya nke ọma. Ọ bụ onye anyị jiri nwee olileanya maka ihe oriri anyị. N'eziokwu, Josef bụrụ onye na-ewi ewi.
ihe Josef masịrị mmadụ niile n'ụlọ ahụ. Ọ bụ mmadụ onye mmadụ niile hụrụ n'anya, mmadụ onye mmadụ niile na-ejighị egwu egwu. Unu mana ọ bụ Josef batara gbanwee ọnọdụ ezinụlọ a. Unu maara na ihe adịghị agazi nke ọma tupu ya bata. Unu mana kemgbe ọ batara na ihe na-agazi nke ọma ugbu a. Onye jikwala egwu onye ọbụla leziekwa ya anya nke ọma ime ka ihe na-agazi nke ọma n'ebe ọ nọ, n'ihi na ọ bụ n'ihi ya ka anyị ji nwee olileanya maka ihe ịga n'iru ịga nke ọma. Ọ bụ dị mmadụ Josef bụ, ọ bụ mmadụ onye ihe ya masịrị mmadụ niile. Ugbu a o nwere ihe nke m chọpụtara banyere mbili ya ịbụ onye a maara aha ya, mbili ya ịbụ onye nwere ọganiru. Eleghị anya ọ bụghị ihe anyị ga-ekwu maka ya na-agba nke a, ma apụghị m ịgabiga ya n'ihi na ọ bụ isi nke ihe ndị ọzọ niile anyị ga-ekwu na mpaghara nke a. Ọ bụghị naanị na ọ bụrụ onye a maara nke ọma, onye nwere ọnọdụ dị elu, dịkwa ike, ma bụrụkwa onye mmadụ niile hụrụ n'anya, kama Josef bụrụ onye nwere arụ gbasiri ike. Ọ bụrụ nwa okorobịa mara mma n'ile anya. Lee anya n'ahịrị nke isi, ọ sịrị Josef makwara mma n'arụ, makwa mma ile anya. N'otu ụzọ asụsụ ndị na-ata akwụkwọ nsọ, ọ sịrị ọ mara mma, gbasiekwa ike. Ị hụrụ ya? Achọrọ m igosi unu otu ihe nke m chọpụtara n'izu ụka nke ga-ekpezi nghọtahie nke nọgideworo ọtụtụ oge. Tinye aka gị n'akwụkwọ Jenesis isi 39 ma tụgharịakwa ugbu a n'akwụkwọ Jenesis isi 29. Jenesis isi 29 ahịrị nke 17. Mgbe anyị na-ekwu okwu n'ụbọchị ole na ole ndị gara aga, agwara m anyị na nwunye mbụ nke Jekọb bụ Lia. Akpọrọ ya nwaanyị nwere anya dị nro. Ị hụrụ ya na ọ bụ nwaanyị nwere anya rọrọ arọ. Eleghị anya unu ekwenyeghị nke a, ma achọrọ m igosi unu ebe nke ahụ sitere. Ntụgharị a dịkwa mma karịa nke m onwe m. Ma hụta n'akwụkwọ Jenesis isi 29 ahịrị nke 17 ọ sị anya Lia esighị ike. Ugbuala anya, ma Rechel mara mma n'arụ, makwa mma ile anya. Ị hụrụ ya? Achọrọ m ka ile anya n'ihe ikpeazụ nke edere banyere Rechel nne Josef. Ọ mara mma n'arụ, makwa mma n'ile anya. Ugbu a laghachi n'isi nke 39 n'ọgwụgwụ nke ahịrị nke 6 ọ sị Josef makwara mma n'arụ, makwa mma ile anya. Achọkwara m ka ị mara na nke ahụ gboro mkpa ajụjụ a ruo ebighị ebi, ma gwakwa anyị n'ikpeazụ na ụmụaka na-eyi nne mụrụ ha. Nke ọ bụghị eziokwu. Nke a na-egosi na Josef nwetara mma arụ ya niile site na nne ya bụ Rechel. Ị mara na nke a dị mmasị mgbe ị gụrụ akwụkwọ nsọ. O nweghị ọtụtụ ihe ị ga-agụ banyere ndị mara mma niile anya. Ọ bụghị eziokwu. N'ezie, achọgharịrị m n'ime akwụkwọ nsọ ma hụta naanị mmadụ 4 maọbụ 5 ndị edere na ha mara mma niile anya. N'omenala anyị a na-ahụta nke a dịka ihe dị ukwuu, mana akwụkwọ nsọ ọ bụ naanị David na Daniel na Absalom na ndị enyi 3 nke Daniel bụ Shedrak, Mishak na Abednego, tinyere Josef, ka e kwuru na ha mara mma niile anya. Ugbu a ọ bụ ejirimara nke 5 Josef nwere. Ọ bụ ịma mma ya niile anya ga-etinye ya na nsogbu mgbe na-adịghị anya. Nke ahụ na-eweta anyị na-agba nke 2 n'isi nke akwụkwọ ahụ, nnwale nke ọganiru. Anyị ahụwo ya, mana ugbu a lee nnwale nke ịdị ọcha. Nnwale nke ịdị ọcha. Na ngafere ka m chetara gị na ọtụtụ oge nnwale nke kachasị ike na ndụ anyị na-abịa n'oge anyị nwere ọganiru dị ukwuu. Ọ bụghị eziokwu? Ọtụtụ mmadụ maara ka eji echekwa onwe ha mgbe ihe siri ike karịa mgbe ihe dịra ha na mma. Ọ dịkwa mmasị dịka ị na-ama ozizi ihe nke akwụkwọ nsọ ịchọpụta nwa n'ole ndị a nke na-abịa n'oge mgbe ndị mmadụ rutere n'elu na ndụ ha. Ndị dịka Solomon, ndị dịka David na akwụkwọ nsọ niile, ị ga-ahụta na nke a bụ eziokwu. Ndị dịka Sọl, ọnwa ha na-enweta ha mgbe ha rutere n'ogo dị elu na ndụ ha, mgbe ọ dị mfe ka ndị mmadụ nwee obi ụtọ n'ikpori ndụ n'ime nweta ha nakwa nkọta ha, ma chezọọ na ndabere ha bụ naanị Chineke maka akụnụba ha nakwa ọganiru ha nakwa ihe niile ọbụla nke ha nwetara na ndụ a. Josef nọrọ n'etiti akụnụba mgbe ọnwụnwa bịakwutere ya. Anyị na-agụ maka ya malite n'ahịrị nke 7. Ya mere, sonyere m n'akwụkwọ nsọ gị. Akwụkwọ nsọ dedatara ya nke ọma. Ọ sị ruo mgbe ihe ndị a gasịrị. Mgbe ihe ndị ole gasịrị? Ruo mgbe Josef nwetasịrị ọganiru. Ruo mgbe o nwezuru ihe niile ndị a bụ ndị anyị kwuru maka ha. Ruo mgbe ihe malitere ịgara ya nke ọma. Ruo mgbe ọ hapụrụ ịbụ ohu ma bụrụ onye nhazi nke ezinụlọ Pọtifa. Ọ sị ruo mgbe ihe ndị a gasịrị, na nwunye nke onye nwe ya weliri anya ya abụọ lekwasị Josef sị ka mụ na gị dina. Ma ọ jụrụ si nwunye nke onye nwe ya, lee, onye ume amaghị ihe dị n'aka m n'ụlọ. Ọ bụkwa ihe niile o nwere ka o tinyeworo n'aka m.
ọ dịghị ukwuu n'ụlọ a karịa m onwe m. O gbochikwa ihe ọbụla n'ebe m nọ ma ọ bụghị naanị gị, n'ihi na gị onwe gị bụ nwunye ya. M ga-esikwa aṅa mee oke ihe ọjọọ nke a megide Chineke? O rue mgbe ọ na-agwa Josef okwu kwa ụbọchị na o geghị ya ntị ịdịna nso ya ma ọ bụ ịnọnyere ya. O rue dị ka ụbọchị ahụ na ọ bara n'ụlọ ije ozi ya, ma ọ dịghị onye n'etiti ndị ikom nke ụlọ ahụ nọ n'ebe ahụ n'ụlọ. Nwaanyị ahụ wee jide ya na wee sị ya, ka mụ na gị dina. O wee rapụ uwe ya n'aka ya, gbalaga pụọ n'ezi. O rue mgbe nwaanyị ahụ hụrụ na ọ rapụrụ uwe ya n'aka ya, gbapụ n'ezi. Ka anyị kwụsịgodo n'ebe a, ka anyị chere nwa nkenke n'ebe a. Ugbo e nwere ụfọdụ ihe ndị m chọrọ ka anyị lee anya n'akụkụ akwụkwọ nsọ nke a. Anyị ga-ahụta ha n'ụzọ nkewa abụọ. Na mbụ achọrọ m ka anyị hụta ikike nke ọnwụnwa, ikike nke ọnwụnwa ma ọ bụ ịdị ike nke ọnwụnwa. Nke abụọ kwa, anyị ga-ahụta ike imeri ọnwụnwa. Ọ bụrụ na o nweghị ihe ọzọ nke anyị chọpụtara n'akụkụ akwụkwọ nsọ a nke bụ eziokwu, ụmụnne m na ụmụnna m, anyị bi n'ọgbọ nakwa n'oge omume nakwa n'oge agwa nke jupụtara n'echiche nke ihe ụtọ nke dị na mmekọrịta n'etiti nwoke na nwaanyị. Anyị bi n'ọgbọ nke ịkwa iko. Anyị bi n'ọgbọ mgbe ndị mmadụ na-egwu mmiri n'ịkwa iko nakwa n'ime arụ, n'ime mmehie nke mmekọrịta n'etiti nwoke na nwaanyị. N'eziokwu, ọ bụ ihe dị ike taa ndị mmadụ ibi na-adabanyeghị na mmehie nke ịkwa iko. Ụmụnne m na ụmụnna m, ọ bụ ihe dị egwu. O jupụtara n'ebe niile ugbu a, n'akụkụ niile, na mpaghara niile. Ọbụnadị ndị nọ n'isi ọchịchị, mmadụ ndị kwesịrị ilekwasị anya, ndị kwesịrị igosi omume dị mma nye ndị ntorobịa ndị na-esota, ha niile na-egwu na mmiri n'ime ya. Ọbụnadị ndị ọzụzụ atụrụ, ndị a pụrụ isi na ndụ ha kwesịrị ịpụ iche, ọbụnadị ndị nke Kraịst, ha niile na-egwugharị n'ime ya. Ọ bụ ọgbọ nke ịkwa iko, ọgbọ nke jupụtara na mmehie nke ihe ụtọ nke mmekọrịta n'etiti nwoke na nwaanyị. Mmadụ niile na-eme ihe ahụ nke a nwara Josef ka o mee. Ma Josef, onye biri n'obodo nke mmerụ jupụtara, onye ọnwa gbara gburugburu karịa ihe anyị na-ahụ n'ọgbọ anyị taa, anwara Josef dịdata ya n'elu tebụl nke obi gị, na anwara ya ma o guzosiri ike. Haleluya! Anwara Josef ọnwa ọbụnadị dị ka esi na-anwa gị taa, mana Josef guzosiri ike. O guzogidesiri ike n'ezi omume. O guzogidesiri ike n'ịtụ egwu Chineke. Ụfọdụ nwere ike isi na ha agaghị ekwenye na nke ahụ. Ha pụrụ isi na ọnwụnwa ya abụrụghị ọnwụnwa n'ezie. Ya mere ka ị ghara isoro ha chee otu ahụ, ka m kọrọ gị ihe ndị pụtara ihe banyere ikike nke ọnwụnwa nwere n'ebe Josef nọrọ. Aga m egosi gị ikike nke ọnwụnwa nwere n'ebe ọ nọrọ. Na mbụ hụta, ọ bụrụ ọnwa a na-atụghị anya ya. Ọ bụ ọnwa nke bịara n'oge ihe niile na-aga nke ọma nye Josef. Josef nwekwara ugwu dị ukwuu n'ebe nna ya ukwu nọ. Ihe dịrị Josef mma ugbu a karịa ka ọ dị n'ọtụtụ oge ndị gara aga. Ọ dịrịghị atụ anya ihe ọbụla nke yiri ihe ahụ nke bịara n'ụzọ ya. Onye gara arọ nrọ na eze nwaanyị nke ezinụlọ ahụ, otu n'ime ụmụ nwaanyị ndị a kachasị asọpụrụ n'ala eze ahụ, ga-ele anya inwe mmekọrịta ya na ohu nke a gbatara n'ụlọ. Josef anaghị eche n'ihe ọbụla dị ka nke ahụ pụrụ ime. Ọ dịghị mgbe ọbụla ọ batara n'uche ya na ihe dị otu a pụrụ ịbịakwasị ya. O siri ya ike ikwenye ihe ntị ya nụrụ mgbe nwaanyị ahụ buru ụzọ kwuo okwu ahụ na mbụ. Ọ bụrụ ihe a na-atụghị anya ya nye Josef. Ọtụtụ oge ọnwa na-abịa mgbe anyị na-adịghị na nkwado maka ya, mgbe anyị na-amaghị ihe ọbụla banyere ihe ọ pụrụ iweta nye anyị. Ngwa ngwa n'oge anyị na-atụghị anya ya ka ọ na-eme. Nke ahụ bụ nke mbụ. Ọ bụghịkwa naanị na ọ bụ ọnwa nke a na-atụghị anya ya, kama ọ bụrụ ọnwa nke nọgidere ogologo oge. Hụta ihe o kwuru n'akwụkwọ nsọ. Ọ gwara Josef okwu kwa ụbọchị. Nwaanyị ahụ na-akwagide ụbọchị niile, na-akwanye ọkụ ụbọchị niile. Nke ahụ pụtara na ọ bụghị naanị otu oge ka nwaanyị ahụ gwara Josef okwu maka nke a, ma Josef jụrụ ime nke a. Ọ hapụrụ ya, kama ọ gara n'iru ịgwa ya ụbọchị niile, site n'ụzọ o si ele ya anya, site n'omume nke arụ ya, site n'ụfọdụ okwu dị nro ndị ọ na-agwa ya. Ọ gara n'iru chetara Josef, ihe a ga-adịkwanụ mma ezi enyi m. Mgbe ọbụla nke ị chọrọ ka anyị mee ya, anọ m n'ebe a. Ọ gara n'iru ịnwa Josef ụbọchị niile. Ọnwa otu oge nakwa ọnwa ụbọchị niile bụ ihe abụọ dị iche iche. Ọtụtụ ndị na-adịghị ekwenye n'otu oge na-ekwenye n'oge nke ikpeazụ. Mgbe ọnwa ahụ na-aga n'iru ịbịa n'ụzọ ha, otu ụbọchị ha ga-adabanye n'ime ya. Ọnwa nke mbụ nwere ike bịa dịka ihe juru gị anya, ma nke abụọ na nke atọ na nke anọ na nke ise nwere ike nweta ọnọdụ obi mmadụ, n'ihi na ọnwụnwa ahụ ebughị ụzọ nye gị ohere ka ị laa n'ụlọ
ma chee echiche ka ọ gara esi dị mma ma a sị na ị mere ya. Chee echiche ka ọ gara esi maa mma ma ọ bụrụ na ị mere ihe ahụ. Mgbe ọnwụnwa ahụ bịara ọzọ, n'ezie ị gaghị ahụ ya na ọ bụ ohere nke ịgbajọrọ agbajọ. Ọ ga-enweta gị. Nnọgidesi ike nwaanyị a gara eme ka Josef kwenye otu ụbọchị. Ọnwụnwa nke nọgidere, ọ bụrụ ọnwụnwa nke a na-atụghị anya ya, mana ọ bụkwa ọnwụnwa nke nọgidere oge dị anya. Hụta nke atọ, ọ bụrụ ọnwụnwa e mere na nzuzo. Naanị Josef na nwunye nna ya ukwu, onweghị onye ọzọ maara ihe na-eme. Ọ bụrụ ohu di ya. Ọ bụghị inye ohu iwu ime ihe ọ bụla nke ọ chọrọ dịka di ya na-eme. Ọ bụ na-arụ ime ka o nwee ihe ụtọ nke anụ arụ ya. Ọ bụrụkwa na ha dinakọ, ọ bụghị ịgwa mmadụ ọbụla. Nwaanyị ahụ apụghị ịgwa Pọtifa. Ya mere, ọ bụrụ ihe nzuzo. Naanị Josef na nwunye Pọtifa maara banyere ọnọdụ a. Ụmụnne m na ụmụnna m, nwapụta nke agwa mmadụ bụ ịchọpụta ihe ọ ga-eme. Mgbe o doro onye ahụ anya na enweghị onye ọbụla nke ga-achọpụta ihe o mere. Ị maara, echere m na ụfọdụ ezi omume, ọtụtụ ezi omume karịa nke anyị ga-achọ ikwenye, ọtụtụ ezi omume anyị abụghị n'ihi na anyị hụrụ Chineke nakwa okwu ya n'anya. Ịdị nsọ anyị ọtụtụ oge bụ ka a ghara ijide anyị. Mana Josef maara na ọ dịghị mfe ijide ya. Ọ bụrụ ọnwa nke mere na nzuzo. Ọ bụrụ ọnwa nke a na-agaraghị ejide ya n'ime ya. Mana ezi enyi m, ọ kwụdesiri ike na ndụ ya karịa. Ka Chineke gosi unu dịka unu na-atụgharị uche n'okwu ndị a ma tinyekwa ya n'ọlụ. Anyị ga-aga n'iru na nnọkọ anyị n'oge na-abịa abịa. Ka onye nwe m gosi unu n'aha Jizọs. Amen. Ka udo Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwe anyị sitewo n'okwu ya wee gọzie gị ọzọ. O nweghị otu ọbụla ị pụrụ isi wee nwee mmeri n'ule nke ịdị ọcha n'ime obi ma ọ bụrụ na ị gaghị anabata Jizọs n'ime ndụ gị ka ị wee nwee ike na amara iji wee nọgide n'ule a. Ugbu a bụkwa ohere ọma iji wee mee nke a. Ọ bụrụkwa na ị chọrọ ime ya ugbu a, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụkwa na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnye anyị na-agba nke abụọ ya. Dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gaa n'iru ịwụsọnụ ngọzi na ebube ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.